Learn the use of neither nor. In Igbo, neither nor means adighi nke ọ ga-adị as an examples of correlative conjunction in sentences. Remember, neither nor in Igbo changes according to the sentence. Let us see them in sentences. Igbo, English. Number one sentence says, Maazị Okeke abụghị onye nkuzi nke o ji abụ onye na-azụ ahịa. Maazị Okeke abụghị onye nkuzi nke o ji abụ onye na-azụ ahịa. Meaning, Maazị Okeke is neither a teacher nor a trader. Another example, Ego abụghị onye mbụ nke o ji abụ onye ikpeazụ. Ego abụghị onye mbụ nke o ji abụ onye ikpeazụ. Meaning, Ego is neither the first person